Ka obi ebere Jehova Chineke nọnyere gị, ezi ndị ọma na-ege ntị. N'ezie, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ ndị mbilite n'ọnwụ. Mgbasa ozi ọma niile na-agwa anyị banyere akụkọ nke ihe mbilite n'ọnwụ, ebe akwụkwọ ọgbara ọhụrụ niile kwuru obere ihe banyere ya. Akwụkwọ Acts jupụtara n'ihe mwulite okirikiri nke mbilite n'ọnwụ Kraịst, ebe ọtụtụ ndị mmadụ na-ekwu na ọ bụ naanị n'ime akwụkwọ mgbasa ozi nwanna Jọn ka edere oke ihe akụkọ banyere mbilite n'ọnwụ. Ugbu a dị njikere ịnụrụ nka dịka na-eme nka, ka obi n'igwe bụ Jehova Chineke bulie gị n'aha Jizọs. Amen. Anyị ka nọkwa n'usoro ihe ọmụmụ pụrụ iche nke ememe Ista. N'ụbọchị nke taa, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke anyị kpọrọ ndị a hụrụ na mbilite n'ọnwụ. N'ihe ọmụmụ nke taa, ọ bụ n'akwụkwọ Jọn isi 19 ahịrị nke 38 banyekwa n'isi nke 20 ahịrị nke 31 ka anyị ga-ewere ihe ndị dị mkpa ndị anyị chọrọ maka ihe ọmụmụ a. N'usoro nke ihe ọmụmụ a, anyị ga-ahụ na nke mbụ ndị ọgaranya abụọ ndị nyere onwe ha. Anyị ga-ahụ nwoke a na-akpọ Josef onye Arimatia. Anyị ga-ahụ Nicodemus onye bụrụ onye ukwu. Anyị ga-ahụkwa ndị na-eso ụzọ abụọ ndị nwere mkpebi. Anyị ga-ahụ Pita na Jọn. Anyị ga-ahụkwa otu nwaanyị onye nọ n'oke mwute. Anyị ga-ahụ ụfọdụ ihe gbasara nwaanyị a nke a na-akpọ Mary. Anyị ga-ahụ na ọ bụ Mary bụ onye mbụ nke rutere n'ili ahụ. Na nke ikpeazụ kwa, anyị ga-ahụ otu onye na-esi agụgọ na-ekweghị ekwe. Ọzọkwa taa, ọ bụ ihe obi ụtọ nye m mụ na unu isoro meghekọ akwụkwọ nsọ anyị dịka anyị na-eleba anya n'akụkọ nke mbilite n'ọnwụ, nke bụ isi ihe nke ememe oge Ista. Akwụkwọ oziọma niile na-enye anyị akụkọ nke mbilite n'ọnwụ. Ihe dịka akwụkwọ ozi niile nwekwara ihe ha kwuru banyere ya. Akwụkwọ ọlụ ndị ozi jupụtara na mkpọsa oziọma ndị hiwara isi na mbilite n'ọnwụ nke Kraịst. Ma ebe a kacha mee ka akụkọ mbilite n'ọnwụ a pụta ìhè site n'uche nke m bụ na nhazi nke Jọn na oziọma dịka Jọn dere ya. Jọn bụ nwoke maara ka esi egosipụta mmekọrịta ya na onye nwaanyị Jizọs. Ọ kpọrọ onwe ya onye ahụ nke na-eso ụzọ ya, onye Jizọs hụrụ n'anya. Ya na Jizọs nwere mmekọrịta pụrụ iche. Ya mere, ọ dịghị mgbe ọbụla anyị tụrụ anya na akụkọ ya banyere mbilite n'ọnwụ ga-abụ ihe ọzọ ọbụla na-abụghị ọkacha mma n'izu oke nakwa n'ịdị elu. Ya mere, n'isi nke 19 nakwa nke 20 nke oziọma Jọn, anyị hụrụ mwepụta ya nke akụkọ nke mbilite n'ọnwụ. Ọgbaghara juru ebili na Jerusalem n'ihi ihe ndị mere. Akpọgburu Jizọs onye Nazaret n'obe. Nke a tozukwara ịbụ isi akụkọ nke akwụkwọ mgbasa ozi niile. Onye ọbụla makwara banyere ogbugbu a. Mmadụ niile nwekwara ihe ha nwere ikwu banyere onye amụma Galilea na-enweghị ebe obibi. Ọnwụ ya bụrụ ihe ọṅụ nye ọtụtụ. Ọnọdụ ya n'obodo nsọ a mere ka obi ọjọọ na-eme ọtụtụ n'ime ha. Ugbu a ọ gabigaworo, ha pụrụ ịga n'iru ma bikwa ndụ ha ka o siri masị ha nakwa ka ha siri eme na mbụ. Ha pụkwara ịga n'iru mee ememe ngabiga ha ka ha si eme ya afọ niile. Ma nye ndị ọzọ, ọnwụ Jizọs pụtara iri uju nakwa obi ntiwa. Obi ha jupụtara na mwute. Ọ bụghị iri uju dịka nke ọnwụ onye mmadụ hụrụ n'anya, kama mwute nke na-abịa n'ọnwụ nke otu onye na-eguzo n'ọnọdụ obodo niile. Onye obodo hụkwara n'anya. Ị hụrụ, ọ bụghị naanị na ha hụrụ ya n'anya, kama ha kwenyekwara na ya. Ha kwenyere na ọ bụ onye nzọpụta ha. Ha kwenyere ma nwekwa olileanya na ọ bụ ya bụ onye nnapụta, onye ga-ebupụ ibu arụ nke ndị Rom n'ubu ha. Ma ugbu a,
onye a nke bụ olileanya ha niile ka e buliri ma kpọgbuokwa ya n'elu obe. Ọ nwụrụ ọnwụ n'aka ndị agha Rom bụ ndị ha kwenyere na ọ ga-anapụta ha site n'aka ha. Etinyekwara ya n'ime ili. Nyekwa ndị oru uju a, ọ dịghịkwa ihe ọbụla nke pụrụ ịkpọghachi ya azụ. Olileanya ha agwụsịwo, ọnwụwo, ha nọkwa n'obi ntiwa na-enweghị olileanya ọbụla. Ma n'ụbọchị nke atọ, akụkọ malitere ịga ebe niile na arụ ya anọghịkwa ebe ahụ bụ ebe edebere ya. Ọtụtụ na-asị na o sitewo n'ọnwụ bilie. Ụfọdụ sịkwara na ha hụrụ ya. Enwetara ozi 15 bụkwa n'otu ụbọchị. N'ụzọ ụtụtụ nke ụbọchị Ista mbụ ahụ, o mere ka Mary Magdalene hụ ya. Mgbe e mesịkwara, o mekwara ka ụmụ nwaanyị ndị ahụ laghachiri n'ebe ili ahụ dị hụ ya anya. Mgbe nke a gasịkwara, o mere ka ndị na-eso ụzọ ya mmadụ 10 bụ ndị gbakọrọ n'ime ụlọ elu ka ha hụ ya anya. Akụkọ nke mbilite n'ọnwụ nke Jizọs Kraịst bụ akụkọ nke a kacha hazie n'usoro akụkọ niile nke mmadụ, ma ọ bụkwa akụkọ banyere ụkpụrụ nke ndụ nke mmadụ. O mekwara nye ndị biri na Jerusalem n'oge ahụ. Taa, achọrọ m ka anyị hụta akụkọ a site n'anya mmadụ 6 ndị soro n'emume dị ukwuu a nke mbilite n'ọnwụ. Mmadụ niile a ka anyị hụtakwara na mpaghara nke oziọma dịka Jọn dere ya. Anyị ga-amalite site n'ileba anya n'akụkọ nke mmadụ abụọ ndị bara ọgaranya, ndị nyechasịkwara onwe ha. Onye nke mbụ ka e nyekwara anyị aha ya n'akwụkwọ Jọn isi 19 ahịrị nke 38. Ka anyị gụpụta, ọ na-asị otu a: ma mgbe ihe ndị a gasịrị, Josef nke Arimatia, ebe ọ na-eso ụzọ Jizọs, mana nzuzo n'ihi egwu ndị Juu, o kpere Pilet ka o bupụ arụ Jizọs. Pilet wee kwere ya. Ya mere ọ bịara bupụ arụ ya. Ị hụrụ nke a? Ugbu a, ozi ọma anọ niile nke e nwere na-agwa anyị banyere Josef onye Arimatia. Ọ bụkwa ihe dị mmasị ịhụta na nke ọbụla n'ime ozi ọma ndị a na-agwa anyị otu ihe maọbụ nke ọzọ nke anyị na-ahụtaghị n'ibe ya. Mgbe ị tikọkwara ha niile ọnụ, ihe ga-achọpụta banyere Josef onye Arimatia bụ ihe ndị a. Nke mbụ, Josef onye Arimatia bụrụ nwoke bara ọgaranya. Oziọma Matiu gwara anyị, ọ sị, otu ọgaranya aha ya bụ Josef, onye yi onwe ya bụkwa onye na-eso ụzọ Jizọs si na Arimatia bịa. Oziọma Mark mekwara ka anyị mara na ọ bụ nwoke onye nwere ugwu, n'ihi ọ bụrụ onye nnọkọ ikpe onye a na-asọpụrụ. Nke a bụ n'akwụkwọ Mark isi 15 ahịrị nke 43. Nke mbụ anyị hụrụ banyere ịba ọgaranya ya bụ n'akwụkwọ Matiu isi 27 ahịrị nke 57. Ugbu a na nke atọ, Luk gwakwara anyị na ọ bụ nwoke onye ezi omume. Nke a bụkwa n'akwụkwọ Luk isi 23 ahịrị nke 50. Ọ sịrị na ọ bụ ezi nwoke bụrụkwa onye ezi omume. Ya mere, ihe anyị maara banyere Josef onye Arimatia dị otu a: ọ bụrụ ọgaranya, ọ bụrụ nwoke onye a na-asọpụrụ, ọ bụkwara nwoke onye ezi omume biri n'ime Jerusalem. Ma ọ bụghị naanị Josef onye Arimatia rụrụ ọrụ a. Ọ bụrụ na ị gaa n'iru n'ịgụ ihe ọgụgụ anyị n'ebe ahụ, ị ga-achọpụta n'ahịrị nke 39 na e nwere nwoke sonyere ya, onye a kpọrọ Nicodemus, onye bịakwutere ya n'abalị na mbụ, bịakwara na-eweta ma na aloz agwara ihe ra ka ọgụ paụnd 5 n'ọtụtụ. Ugbu a, ọ bụ ezie na anyị amaghị ọtụtụ ihe banyere Josef onye Arimatia. Anyị maara karịa banyere Nicodemus. Anyị hụrụ ya na mbụ dịka anyị na-agụ oziọma nke Jọn. N'ebe akwa emere ka anyị mara na ọ bụ nwoke ahụ onye bịakwutere Jizọs n'abalị. Ọ bụrụ na ị gụọ akụkọ banyere Nicodemus, ị ga-achọpụtakwa na agwa ya nakwa nke Josef onye Arimatia yiri ma ọ bụrụ na ilezie ya anya. Nke mbụ, ọ bụ nwoke dịrị ukwuu. Na mbụ, akwụkwọ nsọ mere ka anyị mara na Nicodemus bụ onye ọchịchị nke ndị Juu. Nke a bụ ihe Kraịst kwuru banyere ya. Nicodemus bụkwara otu n'ime ndị isi otu Sanhedrin. Nke a bụkwa otu ọgbakọ ọchịchị nke 7 ndị Juu, ndị na-ekwu ka ihe ga-esi jee n'ime Jerusalem. Mmadụ ịbụ onye otu ndị Sanhedrin
bụ ugwu kachasị ukwuu nke nwoke Juu ọbụla pụrụ inweta. Nicodemus bụkwara otu n'ime ndị isi dị otu a. Nke abụọ, ọ bụkwara onye ukwu, ma ọ bụkwara nwoke onye a maara nke ọma. Mgbe a gwara anyị ihe banyere ya n'isi nke 3 nke oziọma dịka Jọn dere ya, a gwara anyị na ọ bụ ya bụ onye ozizi na Israel. Nke a bụ n'akwụkwọ Jọn isi 3 ahịrị nke 10. Ọ sịghị na ọ bụ otu onye ozizi n'etiti ọtụtụ ndị ozizi, kama ọ bụ ya bụ onye ozizi. Ọ bụ ya bụ onye ozizi nke Israel. Ọ bụ ya ka onye ọbụla na-ebutere nsogbu nakwa ajụjụ niile dịka ọ banyere okpukpere nakwa ụkpụrụ niile banyere omenala ndị Juu. Nicodemus bụ nwoke onye Jerusalem niile na-asọpụrụ dịka onye ozizi kachasị ukwuu. O nwekwara akụ na ụba. Nke a bụ nke 3. Akụkọ banyere ndị Juu mere ka anyị mara na Nicodemus bụ otu n'ime mmadụ 3 ndị Juu ndị kachasị enwe akụ na ụba ndị biri na Jerusalem. N'akwụkwọ Jọn isi 19 ebe anyị na-agwa taa, n'ahịrị nke 39, e mere ka anyị mara na o wetara mma na ala ozu agwara ihe ra ka ọgụ paụnd 5 n'ọtụtụ maka iji dozie arụ Kraịst tupu olili ya. Ọ bụ ezie na enwere ike enweghị oke ihe nke a pụtara n'omenala anyị taa, mana ụbọchị ndị ahụ mma nakwa ala ozu agwara ihe ra ka ọgụ paụnd 5 n'ọtụtụ bụ naanị onye nwere akụ na ụba dị ukwuu pụrụ ịzụta nke a. Ya mere ebe a anyị nwere Josef onye Arimatia nakwa Nicodemus. Eleghị anya mmadụ abụọ kacha abụọ ọgaranya na Jerusalem n'oge ha. Ugbu a gee ntị nke ọma, ka ha na-abịakọ ọnụ ili nwoke onye a mara ikpe ọnwụ, onye ekpere ikpe dịka onye omekome. N'ezie, ọ bụrụ na ị kwụsị ma chee banyere ya n'ụwa anyị taa, ọ dabaghị adaba ma ọlị. Kedu ihe ga-eme ka mmadụ abụọ ndị nọ n'ogo dị ukwuu otu a, ndị nwere akụ na ụba nakwa ike ọchịchị dị ukwuu otu a, ga-eji bịakọ ọnụ ili otu onye a kpọgburu n'obe dịka onye omekome nkịtị? Mgbe ị chere maka nke a, naanị ọsịsa ga-abata gị n'obi bụ na nwoke a, onye a sịrị na ọ bụ onye omekome, gbanwere ndụ ha n'ụzọ dị ukwuu rienne ruo na ha chọrọ isoro kwanyere arụ ya ugwu. N'agbanyeghị ihe ndị mmadụ na-ekwu, ndị ọgaranya abụọ nyechasịrị onwe ha. Ma ọ dịghị anya dịka ị na-agụ akụkọ a, mgbe ndị na-eso ụzọ abụọ nwere mkpebi na-esonye gị. Hụta ihe o kwuru dịka ị na-agụ na-aga n'iru. Pita bụ onye mbụ na-apụta n'oziọma Jọn isi 20 n'ahịrị nke 2. Ọ na-asị otu a, ka anyị gụọ ya. Ya mere, ọ gba ọsọ bịakwute Simon Pita, bịakwutekwa onye ọzọ ahụ na-eso ụzọ Jizọs, onye Jizọs hụrụ n'anya, sị ha ebupụwo onye nwe anyị n'ili, anyị amataghịkwa ebe ha tọgbọrọ ya. Ka anyị gụọkwa ahịrị nke 6 na nke 7. Ka anyị gaa n'iru. Ya mere, Simon Pita bịakwara na-eso ya. O wee baa n'ime ili ahụ, o wee hụ ezi akwa ozu ahụ ka ha tọgbọrọ, ịchafụkwa nke dịrị n'isi ya. Ya na ezi akwa ozu ahụ atọgbọghị n'otu ebe, kama a tụrụworo ya debe n'otu ebe dị iche. Ị hụrụ, Jizọs nwụrụ n'elekere anya 3 nke ehihie. Oge nke fọdụrụ adịghị ukwuu tupu ọdịda nke anyanwụ maka ịdọba arụ ya niile. Elikwara Jizọs n'ili ọhụrụ nke na-enweghị onye ọbụla dọbara n'ime ya mgbe ọbụla. Ọ bụkwa n'ili a nke dị n'ubi agbara ogige ka ndị ọgaranya abụọ ndị nyere onwe ha dọbara arụ nke onye nwe anyị. Anyị gụrụ n'oziọma Jọn isi 19 malite n'ahịrị nke 40 ruo na nke 42. Ọ na-asị otu a: ya mere, ha were arụ Jizọs kee ya n'ezi akwa ozu ya na ụdọ ụtọ ndị a, dịka ndị Juu na-eme n'ili ozu. Ma n'ebe a kpọgidere ya n'obe, otu ubi agbara ogige dị. N'ime ubi agbara ogige ahụ, ili ọhụụ dịkwa, nke aka atọgbọghị mmadụ ọbụla n'ime ya. Ya mere, n'ebe ahụ, n'ihi ụbọchị nkwadebe nke ndị Juu, n'ihi na ili ahụ dị nso, ka ha tọgbọrọ Jizọs. Nke a bụ Jọn isi 19 malite n'ahịrị nke 40 ruo na nke 42. Ejere m hụ ili ahụ mgbe m nọrọ n'Israel. Echetara mgbe m banyere n'ime ubi agbara ogige ahụ, ebe m hụkwara ili ahụ, abanyekwara m n'ime ili ahụ, ma guzorokwa kpọmkwem n'ebe ahụ
nke a dọbara arụ nke onyenwe anyị. Ọ ga-amasịkwa m inye unu ozi nke ihe m hụrụ. Ili ahụ tọgbọrọ n'efu. N'ezie ụmụnne m, ili ahụ tọgbọrọ n'efu. N'ụbọchị nke atọ ya, nke a tọbara arụ Jizọs n'ime ili a, nke bụ ụbọchị mbụ n'izu, Meri bịara n'ili ahụ. Ọ bịara ka o tee arụ ahụ mmanụ ọzọ dịka onyinye iji si ya jee nke ọma. Onye ahụ onye ọ hụrụ n'anya nke ukwuu. Ma mgbe o rutere ebe ahụ, ili ahụ tọgbọrọ n'efu. Anyị ga-ahụkwa nke a dịka anyị na-aga n'iru. Akwụkwọ nsọ sịrị na o jiri ọsọ rute n'ebe ahụ. Mgbe ahụkwa Jọn, onye bụ enyi ya, anyị gụkwara banyere ya n'ahịrị nke 4 nakwa nke 5, nke na-asị otu a: ha abụọ wee gbaa ọsọ n'otu. Onye ọzọ ahụ nke na-eso ụzọ Jizọs wee gbakarịa Pita, buru ụzọ bịaruo n'ili ahụ. O wee ruo ala nyụọ n'ime ya, hụ ezi akwa ozu ahụ ka ha tọgbọrọ, otu ọ dị ọ baghị n'ime. Ya mere, mgbe ahụ onye ọzọ ahụ nke na-eso ụzọ Jizọs, onye buru ụzọ bịaruo ili, bakwara n'ime, o wee hụ, kwerekwa. Nke a bụ Jọn isi 20 ahịrị nke 4 ruo na nke 5 nakwa ahịrị nke 8. Ugbu a chọrọ m ka anyị hụta otu ihe. Ka ndị ama mbụ niile nke mbilite n'ọnwụ jiri were ọsọ bịa, ha niile jiri ọsọ. N'ezie, ọkara nke ndekọ niile nwere banyere ndị gbara ọsọ n'ozi ọma 4 anyị nwere, nke bụ Matiu, Mark, Luk nakwa Jọn, bụ n'akụkọ nke mbilite n'ọnwụ ka ha nọ. Ndị inyom ahụ jiri ọsọ site n'ili na-agbapụta. Pita na Jọn jikwara ọsọ na-agbaje n'ili. Ndị na-eso ụzọ abụọ ahụ, ndị Kraịst zutere n'ụzọ Emiọs, jikwa ọsọ site Emiọs na-alaghachi Jerusalem. Ha niile jiri ọsọ na-ejegharị, n'ihi na akụkọ nke mbilite n'ọnwụ jupụtara na mkpali. Ị pụghịkwa ịnọdụ ala nye akụkọ dị otu a. N'ezie, ọ bụ akụkọ nke ị na-aghaghị iji ọsọ mee ka o ruo ndị mmadụ ntị. Otu onye ode akwụkwọ, onye m gụrụ akwụkwọ ya n'izu ụka a, sịrị na ihe Pita na Jọn hụrụ mgbe ha rutere n'ili ahụ bụ ili nke na-atọgbọrọchaghị n'efu. Ili ahụ atọgbọrọchaghị n'efu. Ili ahụ atọgbọrọchaghị n'efu n'ihi na akwa ili ndị ahụ eji ekechi onye nwụrụ anwụ ka tọgbọrọ ebe ahụ. Mgbe Jọn rudatakwara ala ma leba anya n'ime ili, ọ hụrụ otu ihe nke gbagwojuru ya anya, nke mere na ọ banyeghị n'ime ili ahụ na mbụ. Mgbe ahụ Pita banyere, Jọn wee so ya. Mgbe ha banyekwara, ihe ha hụrụ bụ akwa ili nke Kraịst dịka ha tọgbọrọ n'elu ebe ahụ a na-adọba arụ. Mgbe m banyere n'ime ili ahụ, ahụtara m na e nwere otu ihe ndọba arụ n'otu akụkụ nke ili ahụ. Ọ dị ka ebe mmadụ pụrụ ịnọdụ ala, kama ọ bụ ebe a na-adọba ozu. Mgbe ha batara, akwa ndị ahụ ejiri kechie arụ Jizọs mgbe e liri ya tọgbọkwara ebe ahụ, dịka okpokoro nwere arụ nke urubụba nke nwegharịrị enwegharị. Nke a zukwara ime ka onye ọbụla hụrụ ya ghọọ onye kwere ekwe. Jọn nọgidesikwara ike na nkwenye. Ihe mbụ nke tiri n'obi nke ndị na-eso ụzọ ndị a abụghịkwa ili a nke tọgbọrọ n'efu, kama ọ bụ ili nke na-atọgbọrọchaghị n'efu kpamkpam, nke ka nwekwara okpokoro nke akwa ili ozu nke tọgbọkwara na-enweghị nsogbu ọbụla. Ana m echekwa mkparịta ụka nke pụrụ ị na-aga n'etiti Pita nakwa Jọn. Eleghị anya ọ bụ taa ka o siri gaa. Jọn sịrị Pita, ọ bụ na ị maghị, ọ bụ na ịghọtaghị na onweghị onye ọbụla buru arụ a ịhụ gị na-emetụghị akwa ili ozu ndị aka, kama arụ ahụ anọghịzi ebe ahụ. N'ezie, onweghị onye bupụrụ arụ ahụ. O doro anya na arụ ahụ sitere n'ime akwa ndị a pụta, ma hapụkwa akwa ndị a dịka anyị siri hụta ha ugbu a. Pita, Jizọs esitewo na ndị nwụrụ anwụ bilie. Ọ nọghị ebe a, kama ọ rapụrụ anyị ihe ịgba ama igosi na ọ laghachiwo site n'ọnwụ. Ọ bụrụkwa na ị gụọ akụkọ ahụ nke ọma, ị ga-ahụta na ọ bụ nke a mere Jọn jiri bụrụ otu n'ime ndị kwenyesiri ike na mbilite n'ọnwụ. Mgbe ọ hụrụ akwa ili ozu, ọ bụghị naanị maka ili tọgbọrọ n'efu. Ugbu a, anyị ahụwo mbilite n'ọnwụ site n'anya nke ndị ọgaranya abụọ nyere onwe ha, nakwa site n'anya nke ndị na-eso ụzọ abụọ nwere mkpebi. Ma onye kachasị pụta ihe ma ewepụ Kraịst na onwe ya, onye sitere na ndị nwụrụ anwụ bilie, bụ otu nwaanyị onye anyị ga-ahụ, onye bụkwa nwaanyị nọrọ n'oke obi mgbawa. Aha ya bụ Mary Magdalene. Ugbu a, e kwuru banyere Mary Magdalene ihe ra ka ugbo 14
agba ọhụrụ nke akwụkwọ nsọ ma enweghị ọtụtụ ihe ndị anyị maara banyere ya karịa ihe ndị e kwuru n'ahịrị ndị ahụ. Ọtụtụ ndị ode akwụkwọ agbawo mbọ iche banyere oke iru uju nke jupụtara obi Mary Magdalene n'ụbọchị Satọde ahụ nke na-esota ụbọchị Fraịde ahụ akpọgburu Kraịst n'obe. Ị hụrụ, nye Mary, Jizọs bụ olileanya ikpeazụ ya. Jizọs gbanwere ndụ ya, ọ malitekwara iso Kraịst kamgbe ahụ. Jizọs chụpụrụ mmụọ ọjọọ 7 site n'ime Mary Magdalene, tụpụkwa ya site n'agbụ niile nke mmekpa ahụ niile nke bụrụ ihe ndụ ya jupụtara n'ime ya ogologo ndụ ya niile. Ya mere, o were ndụ ya nye Jizọs n'ihi na o kwenye na Jizọs enyewo ndụ ya ebumnobi nke bụ ọnọdụ n'ala eze ya. O nyewo ya ugwu na ọmịiko na ịhụnanya nke kachasị nke onye nwe ya olileanya. Mary nwere olileanya ọhụrụ. Ugbu a, olileanya dinakwa n'okpuru ala nke obi ya. Ọ dịghị ndụ ọbụla fọdụrụ n'ime olileanya ahụ. Anyị were nke a site n'akwụkwọ Ken Guy nke a kpọrọ Moments with the Savior. N'ime mmadụ niile kpọrọ onwe ha ndị na-eso ụzọ nke Jizọs, echere m na ọ bụ Mary bụ onye kachasị enwe obi ntiwa n'ime awa 24 ahụ. O soro Jizọs mgbe niile ha na-akwa onwe ha emo si na ha na-ekpe ya ikpe. Ọ nọrọ ma hụkwa mgbe niile tiri ya ihe otiti nakwa okpu ogwu nke kpukwasịrị n'isi ya. Ọ hụrụ ya mgbe ụkwụ mara ya jijiji. Ọ dakwara n'okpuru ịdị arọ nke obe ahụ dịka ọ gbalịrị iburu ya ruo Gọlgọta. Ọ hụrụ mmekpa ahụ nke ndị agha Rom obi tara mmiri mekpara ya. Ọ nọrọ ma nụkwa ụda ntụnye ahụ dịka a na-akụnye ha n'ime ọba aka nakwa n'ime ụkwụ ya. Mgbe ahụkwa, oge awa nke oke ọchịchịrị ahụ mekwara ka obi ya daa mba karịchaa dịka ọ na-echekwa ka ogbugbu agabiga. Ọ hụrụ ka ndị agha Rom na-efe nza onye ga-ewere uwe mwụda ya. N'ime ọchịchịrị ahụ, ọ nụkwara olu Jizọs ka ọ kwara akwa n'elu obe dịka ọ na-arịọ mgbaghara nke mmehie nye ndị na-akpọgbu ya n'obe. O kwuru okwu nke mgbaghara mmehie nakwa nkwa nye otu n'ime ndị ohi ahụ bụ ndị akpọgbukọrọ ya na ha n'obe. O bekwuru nna ya nke bi n'eluigwe akwa, ma ọ dịrị ka a ga-asị na o nwetaghị ọsịsa ọbụla. Ma Mary gara n'iru iguzo ebe ahụ. Otu n'ime mmadụ ole na ole ndị guzoro ma hụkwa ya mgbe o kuru ime nke ikpeazụ ma tiekwa mkpu sị, ọ gwụsịwo. N'otu mgbe ahụ, Mary Magdalene maara na onye nsọpụta ya anwụọ. N'otu n'ime ihe osise ya, nwoke a na-akpọ Rubens gosipụtara Mary Magdalene ebe ọ na-enyere Nicodemus nakwa Joseph onye Arimatia aka dịka ha na-ebutu arụ Jizọs site n'elu obe ma na-edozikwa ya iji kwado ya maka olili. Nke a sitere n'ihe osise nke Ruben Peter Paul. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Mary soro ndị ikom ndị a dịka ha buru arụ Jizọs na-eche ebe ha ga-eli ya. Nke a bụkwa ihe Mark na-agwa anyị banyere nke a n'ahịrị nke 46 nakwa nke 47 nke oziọma Mark isi 15. Ọ na-asị otu a: o wee zụta ezi akwa ọcha. Mgbe o budatasịrị ya, o wee kee ya n'ezi akwa ọcha ahụ, tọgbọ ya n'ili nke egwugharịrị n'oke nkume. O wee kpọrọ otu nkume kwachie ọnụ ụzọ ili ahụ. Ma Mary Magdalene na Mary nne Jizọs hụrụ ebe a tọgbọrọ ya. Ha soro arụ Jizọs ruo n'ili ebe Joseph na Nicodemus debere ya. Ọ bụkwa nke a mere o jiri mara kpọmkwem ebe ọ ga-abịa n'ụtụtụ ụbọchị Ista ahụ. Mgbe o soro arụ a ruo n'ebe nchekwa ikpeazụ ya, ọ dịkwa ihe ọbụla ọzọ ọ pụrụ ime ugbu a na-abụghị ịla n'ụlọ ya ma cherekwa ka ụbọchị izu ike gasịa ka o jee tee onye nwe ya mmanụ, ebe ọ bụ na ọ pụghị ime ihe ọbụla n'ụbọchị izu ike. O kpebikwara na ọ ga-alọghachi n'ụbọchị mbụ nke izu ụka ime ihe nke o buru n'obi ime. Nke mbụ na mbụ, Mary bụ onye mbụ rutere n'ili nke tọgbọrọ n'efu. Ahịrị nke mbụ na nke abụọ n'oziọma nke Jọn isi 20 mere ka anyị mara nke a. Ọ sị, ma n'ụbọchị mbụ nke izu ụbọchị 7 n'isi ụtụtụ, mgbe chi aka abọghị, Mary Magdalene bịaruru ili ahụ. Nke a bụ echiche dị oke mmasị. Mary Magdalene bụ onye ikpeazụ hapụrụ obe ya ma bụrụkwa onye mbụ rutere n'ili ya. Kedu oke ugwu dị nke a nke nwaanyị a nwere? Ma gị onwe gị taa ka m jụọ gị, kedu ka ị si ahụta onye nwe gị? Kedu ụdị ugwu ị nwere nye ya? Nwaanyị a wepụtara oge ya. Ịgwa unu n'eziokwu
Josef onye Arimatia bụ nwoke bara ụba, Nicodemus bụ nwoke bara ọgaranya. Ha wepụtara akụ ha tinyekwa ya n'iche ozi nke Onyenwe anyị, n'ichekwa nakwa n'idozi arụ nke Onyenwe anyị Jizọs, n'ihi ịhụnanya ha nwere n'ebe ọ nọ. Ma gị onwe gị pụrụ ịsị, enweghị m akụ na ụba, abaghị m ọgaranya, enweghị ihe ọbụla nke m nwere nke m pụrụ inye. Ma lee nwaanyị abụ Mary Magdalene. Nwaanyị enweghị ili nke ọ pụrụ inye Onyenwe anyị. Nwaanyị enweghị ego ọ ga-eji zụta ọgụ pọund 5 nke mmanụ na-esi isi ụtọ iji tee arụ ya. Ma nwaanyị a nyere oge ya. Akwụkwọ nsọ mere ka anyị mara na o guzoro ebe ahụ n'iru obe nke Kraịst, sitekwa na mgbe a kpọgburu ya n'obe ruekwa na mgbe o kubiri ume. O soro ruo n'ebe e liri ya. O wepụtara onwe ya, o wepụtara ohere ya, o nyere oge ya. Akwụkwọ nsọ mekwa ka anyị mara na ọ bụ ya bụ onye mbụ bịara n'ụbọchị Ista ihu ili ahụ. O nweghị ihe ọ bụla inye, kama o nwere oge, o nyekwara oge ya. Gị onwe gị taa, dịka ị na-adị ndụ na ọ na-ahụ isi ike, ọ bụ na ị nweghị oge nke ị pụrụ inye ya? Ka Onyenwe anyị gosi unu, dịka unu na-anụ okwu a, na-echekwa maka ya. Anyị ga-akwanyeru n'ihe ọmụmụ a na nnọkọ anyị nke na-abịa abịa. Ka ịdị mma nke Onyenwe anyị gaa n'iru na-ewukwasị n'arụ unu n'aha Jizọs. Amen. Ka Jehova gozie gị, ndị ọma gere anyị ntị n'olu. Unu ọsaala chi n'ụbọchị taa. N'ezie, o kwere m nghọta nke ọma n'ọbasi bi n'igwe bụ Chineke esitewo n'isiokwu ya nke taa bụ nke akpọrọ ndị mbilite n'ọnwụ gozie mụ na gị. Dọkịta Jeremaya ga-akpọrọ mụ na gị jee n'akwụkwọ Jọn isi 12 amaokwu 31. Akwụkwọ nsọ wee sị, ma e dere nke a ka e wee kwere na Kraịst Jizọs bụ onye nzọpụta nakwa ọkpara Chineke dị ndụ, ma site na okwukwe gị n'ime ya ka ị wee dị ndụ. Ma arịrịọ mbụ gị onye na-anụ olu anyị taa, ọ bụrụ na ị kwerebeghị na Kraịst Jizọs bụ onye nzọpụta nakwa ọkpara Chineke dị ndụ, arịọ m gị ka ị kwere n'ụbọchị taa ka ị wee dị ndụ. Dị ka ị na-etinye nke a n'ọlụ, ka Chineke nọnyere gị ma gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225 06 02 56 90 ma ọ bụ na 225 05 51 49 06. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka Onyenwe anyị gozie unu n'aha Jizọs.